Azuna Volt 104.3 FM na Sigidalo Kiswe Noyelo Mondeje. I watch egwu ndị a niile nọ taa bụ Friday. Yes, so Saturday gị obere free feel, small feel of the weekend. No ODENIGBO 104.3 FM. Kita bụ oge ndị Igbo ebe anyị na-asụ nnọọ, ebe anyị na-eji asụsụ anya dissect okwu nnọọ, gbarie ya otu anyị nwee ike isi wee ghọta. Gbarie ya bee nkenke otu anyị ga-esi wee ghọta ya. And ịbụ na ị na-anya ọfụma ịfụkwa na tata anọ na nkwadola akwado. Anọ m na Radio Garden, anọ m na YouTube, anọ m na Facebook. Ebe ọzọ ịchọ ka nnọdụ ka njebe ebe ahụ ozugbo. Anwa ebe ọzọ ịchọ ka nnọdụ, ị ga-emekwa ka mmalụ. Yes, ka nwee ike wee na-eme ife ọbụla unu chọ. Because who am I? Ịghọtago? Who am I? Alright, so tata ife anyị ga-ekwu maka ya bụ maka ndị kwesịrị ichi ọzọ. The rightful persons ekwesịrị ichi ọzọ. Now, onwe ya mwọtalụ last week. Onwe ife mwọtalụ last week. So, na Anambra State, na obodo a na-akpọ Mba Ukwu, Igwe Mba Ukwu, ka ndị igwe ndị a chọrọ ichi echichi bịa. Eyatago ndị chọrọ ka echi efe ọzọ nze nka. So, awero mgbe a ya echi ya bụ ọzọ, awenye igwe microphone ka okwu. Onye nke kwesịrị ichi ọzọ. Onye anọ na ngwuru ya na be ya na obi ya ka echie ya ọzọ. Bụ onye nke igwe gwara ya wee sị, kedu ife o mepụtagolo obodo o ji wee dị ya ka ọwa otu ka echie ya echichi ọbụla. Nekwe ege ntị. Igwe jụrụ ya ajụjụ sị, kedu ihe bụ ihe ahụ ọ dị ya ka o mepụtagolo obodo melụ o ji wee chee na o kwesịgo na o deserve ka echie ya echichi. Na mgbe ochie, na tupu echie gị echichi, ịbụ a man of the people. Ọ bụrụ ọba ya ọnụ. Ominu na-abịa n'obodo ahụ, ịkwụbago skuul ụmụaka ya ejije, ịkwụbago skuul ụmụaka ya na-eje, itinyego mmiri ịbụọ ma ịtọ n'obodo ka ndụ wee dịrị ndị obodo mfe. Ịrụgolu fa afịa, ezigbote afịa, ebe ụmụ nwaanyị anyị ma ụfọdụ ụmụ nwoke chọọ ịzụ afịa ya na-ele afịa n'obodo. Mbọsị eke apụta ebe ahụ, ijego na chọọchị si oke ebe ọ bụ na ndị kọmuniti na-asa avụ ebe a ka etielu fa fan ma ka arụtọpụ dị ụlọ ka etinye ya roof. Na ịbata n'obodo itinye keke, mobilize ya, empower ndị youth. Ma itinye ọkada ya na-eji na-agba from junction to junction. O wee jụọ ya wee sị, n'ihe ndị a niile kwesịrị imeela obodo, kedu nke imepụtago? Ọ na ịpụta wele ego na-aya, ịnọ n'ime moto gị yaalụ ndị mmadụ ego a na-arụ ọchị, ọ dịghị ka imeka. Konko ya wee ije idashi ego, kedu ife ịrụpụtagolo onye ọbụla, ma onye kpọrọ onye ilo gị ma onye kpọrọ enyi gị, ya eso nkwa tekie in it. Ọ na-enye ya mụ. N'afa ọzọ gburugburu abụrụ mmadụ niile na-azị ya. Ọnwa na-etili mba abụrụ mmadụ niile na-azị ya. N'inwe ike ịzọ Ogbuefi gburu efi erie, o nwere ife imegolu ndị obodo. Egbe a na-agbala anyanwụ, o nwere ife ị ga-emela obodo tupu echie. Ọ bụrụ afa niile ka a na-enye onye ọbụla bịara iche. Nna egechara m ihe a wee sị, you don't say. Ọ ife na-eme na be anyị. Ọ ife na-eme n'obodo. Ọ ife nya. Enweburokwa m idea. Enweburokwa m idea until last week.
So onye bụ ife bịakwa mepekwa my eyes nsị ka m bịakwa ka njụkwa ahụ ka njụkwa ndị be anyị na ha ama bụ ihe dị otu a dịbụ ka ọ na anyị niile bụ ndị Gen Z. Maka mgbe m nụchara ihe aka nji ma hoo ha na atụbata m ụkwụ na Gen Z, o nwere ka m si ejegide wee je kill Gen Z maka amabụrụ m a sị na enwere ụmụ filifili afọ ya na-aza mana ịbịa sị ka abịa na ịbịa chuzo si na ife ya na-aza bụ ọzọ gburugburu ma egbe a na-agbara anyanwụ wa na o nwere ndị bụ n'ọfa anwa bụ ife kwesịrị na-aza ya bụ afa, ndị bụ na-abịa n'obodo ha so na the reasons why economy obodo ji wee hafe dị bad. Ife melu na ndị youth, ndị nne na nna ụmụaka na-eri nri na-afụ nke ha na-eri 3 square meal na-abata n'obodo mmiri dị na onwe onye gbanyere ya n'ụdị ndị afọ bụ ife n'idiri ichi ọzọ wee bụ ọfa afa ya abụ anụ ụdị ya ịma yes na onye a na onwe nke oji. Unu chetara akụkọ nkọlụ maka nwa na nna ichi ọzọ bụ 15 million, nna wee sị na 50 million. Mgbe nwa ji wee chọpụta jụazie mpịa sị ya na ọzọ ọchị ichi akara dị important karịa moto ọ na-ere na ọ chọọ ịmago na onye kwe nke ọ ka ya echekwa dị ọzọ, mana ụfọdụ ego ga na-abagodo na moto ọchị igo. O nwere ike ọ bụ na nwoke ma the importance of ife a m bịara ka anyị kwuo maka ya taa. Ọ ma na nwa ya nwoke enwebe ife o mere obodo mana ọchị ichi ọzọ. Imebere ọdịle nna gị iwe chọọ ichi ọzọ. So nye ihe bịa mepekwa m anya o, because igwe mba akwụkwọ a ka o kwuche datin ọ kachikwere ya nya bụ ọzọ. Ọ kachiri ya mana ọ kpọrọ ya mmehie ya n'iru. Kedu ife imelụ ọ dị gị ka ị deserve ya bụ echichi? Ọ na-adị mma chi inwe leaders, enwe leaders na-akpọ a spade a spade. Ụfọdụ na-echi echichi ka ha wee nwee ike inwe pass. Echie gị echichi na o nwere door developed for to you ga-abịazi mepee. O nwere some certain things ị ga-enwechezi access to. Onye want to with position. A lot of ụmụ nwoke a na-echi ọzọ anụnwa na-echiche ụmụ echiche a bụ gịnị? Just ka ha nwee access. Ọ bụrụ na fa nwee good intentions for the society. Imilikiti n'ime fa enwere good intention nke fa bụ ka fa nọlụ in the circle of ndị dị important. Onwe afịa acha ezu enyefanya, enwe appointment acha ihe na gọọmenti enyefanya. Abịa n'obodo ọ bụ na acha inye kansel isolu na ndị ga-echuzu ndị ga-abụ kansel n'obodo. Ọ bụrụ na ndị a nwee fa mepụtara obodo, and that is ihe o kwesịrị bụ a leader by example. Ị kwesịrị bụ a leader by example. Ị na-asị ndị obodo emetọzina ana mgboro one every Saturday ka ị na-apụta so onye ọbụla ngwa mmadụ kwesịrị ịkọ n'ụlọ this Saturday ka eme gịnị ka a hazie elu ka azụ ụlọ mmadụ na-abata village unu afụ ka ọ dị. Ego niile inwe ifo na bụ na adịrọ mma ị na-eche gọọmenti ka ihe mere ijiri wee wụ ya kolota, mana iji 15 million iji 30 million 15 million kwa nke a na-enye edowe one side o. Ọ cover akwa for 3 days event a ka 4 ha na-eme. A na-eli nri, a na-akpọ canopy, a na-agbara ụfọdụ flight, na-ebukuru ụfọdụ hotel. Imirikiti ife ha na-eme that day, mana ya eji nwe ya tinye n'ala ka e wee nwee okporo ụzọ dị mma. So ajụjụ anụnwa igwe mba akwụ jụrụ mepere anya m to a lot of things. Ịma na asị m na ọ na-adị mma ịnọkọtakwa ikwutukwu ihe na-eme n'ụwa ya ekwuo ka o si wee dị n'obodo anyị. Ihe tradition. So ọ dị very important na ọ bụ na ị bụ onye na-etonite ị kwesịrị ịma ya. Ọ bụ na itonitego na ịma ihe a, gwa m na ọ ka na-eme n'obodo gị, ọ ka na-eme n'ụwa kịta ka ọsọsọ na mba ukwu ka ọ na-eme. Kpọọ m na 0706 048
5853 ma kpọọ na 0915 570 8347. Kedu onye ọ dị gị ka onye anwa bụ ife deserve ichi ọzọ? Kedu onye ọ dị gị ka onye anwa o kwesịrị nnọọ nwata tolite ya soro ndị ibia mewe ifefa na-eme? Ọ nwata tolite usoro ndị ibia mewe ifefa na-eme, whether no deserve ya ma no deserve ya, so long as no orugo age ahụ, ọ dị ka onye apụta si na orugo 30 years na o kwesịrị ịnụ nwaanyị. Ị mazịkwa na mentally ọ dịkwa ready, psychologically ọ dị ready. Ọ bụrụ by age. Mana ifili square na by age, na ifili na na by age na mmadụ etozugo ichi ọzọ, kpọọ m na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Alright, so cheta na nọ na Facebook, etinye m ihe na iru akwụkwọ anyị, inwe ike ije ebe a nje zaa nwa ajụjụ ntinye n'okpuru ebe ahụ. Ọ bụkwa na ịchọ isonyelu m na YouTube, anọ m na YouTube na Vote Odenigbo. Ọ bụ na ịchọ ịkpọ m na phone, akpọgo m telefonu m. So Adaeze Sam na Facebook, some good evening Auntie Chinazo, and a wonderful Good Friday to you, Dalo. So in my honest opinion, I would say also title should be given to honest, mature, responsible men that knows the culture of the land and able to defend the people at all times. Thank you. All right, this is another angle, but igwe echigororo echichi me ka anyị mata na ọ bụrụ sọsọ ịdị matured, ọ bụrụ sọsọ ịdị honest, ọ bụrụ sọsọ ịbụ a responsible man. N'ikwesịkwa n'ime ihe ndị a qualities ime inwe, n'ikwesị inwe physical evidence na ibu ndị obodo gị n'obi. Na ọ bụrụ echi ego ọzọ ịgba ọsọ na Aso Rock je na-achọ ofu ọkwa ya enye gị na government house, ofu ọkwa ya enye gị na a ga-enye gị na Aso Rock. O nwere ndị nna afụ ha ka ha na-akwụgharị na Abuja, mana ije n'obodo fọ nwere ife megolo obodo. Hello. Good evening. Kime. Mmadụ abụchi nnọọ. Gaa n'iru abụchi. Daalụ so. Oh, daalụ. Yes, of course, onye ji ego, maka na onye ejighị ego ama nkwụbanwu school. Ụmụ ihe ndị a niile egwe mba okwu kpọpụta si na ihe kwesịrị ime tupu amee gị, ihe kwesịrị ime tupu echi ego ọzọ. Ọ bụrụ onye ejighị ego na-eme ya. Onye na-eme ya bụ onye ji ego, onye kwudosiri ike naanị, onye bụ na ịmago nke o si adị, that na onwe ka esi yahoo taa men eme gịnị, atụọ down, defend the obodo. Of course, onye dị responsible bụ onye kwesịrị inye ọchịchị, onye hajite nkwere ụnụ ya o, onye hajite nwubi ya. Maka ọ bụrụ ọbụna ịhazite ha nwubi be gị, ị bịa ịhaji ndị ilo, ọ ya anyịkwa gị afịa. Adị n'anya efu na before enye gị important position, ị ga-eme ekigodu sure na ịnụgo nwaanyị, iwe very responsible man. O nwere ndị ọya wee ije ka enye gị ọrụ ma ọ ka enye gị contract. The first thing a ga-ajụ gị, are you a family man? Ị bụ family man, a na-ajụ gị maka ya bụrụ na ị nwere mpa na ị nwere ụmụ nwanne, mba. Ya na-ajụ gị maka ya bụ nwunye gị na ụmụ gị. Ịghọtago? Ya na-ajụ gị bụ nwunye gị na ụmụ gị. Alright, so 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Nna na-cheta azụ ka anyị kpọchala obere afịa. Mgbe nna chetala azụ, anyị bidokwa ebe anyị kwụsị. Cheta na ị nọ na Volt 104.3 FM.
ewere m afịa m bugara ndị Gold FM na Ichi afịa kemgbe ahụ ahịa m a na-azụ ị ga-amazinụ Sonyelu na Ichi afịa every Saturday by 9 o'clock a.m. ka akwụnye gị n'ọkụ gbado gị touch isoro n'ife a na-eme. Vote 104.3 FM. Bam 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 bam. Adasia. Adabeke asampete. What a my baby. Eh. They don't know. Baby Shakara. Adabeke. Adaneru wano. Baby girl, asampete. Adabeke. Adabeke. Asampete. My beautiful baby. What a beautiful Friday. But a beautiful vibe, baby. What a beautiful Friday. She dey go, she dey glow. I am a, she dey go, hey, she dey show. Oh my baby, 2 months has enough decline. The meal. Adane Rufwano. Hey, asampete, adabeke, adabeke.
Adabeke. Adabeke. You never see the find the you never see fine girl like this. You never see the fine girl like this. Yeah, when you gotta be go. You gotta be go. You go bata. You go. Separate the bodies, my no. Separate the bodies from the body, so tomorrow na London. Everyone need Diego. Like we're gonna think about the billionaires. So I'm gonna get for the billionaires. Anyone you enter they be me there. Like Odogu Ije dem noko. Odogu the active. Odogu the active. Why not total? Mbogu the active. Odogu the active. I'm on the about. Where they hustle past billionaires. Everywhere you see people, they see them there. Every people no Odogudi active. And Odogudi active. Mau. Odogudi active. Men na toto. Odogudi active. Anya furugolele. Yawa mongwa. Anya furugola. Odogudi active. Anya furugolele. Shawa mongwa. Odogudi active. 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 Why you know the red thing? Active. Odogudi active. Hey, I seem to know a big color. A big gay color. Hey, I seem to know why. Ogori ma obidia. Obidia. Yakochi nenye ya. Chukwu nenye ya. Nwoke ọbụla nke chọtara ya n'ụwa. Chọta ya. Chineke emewo ya eze. O mewo ya eze. Boy.
Jegwanam. I'm gonna walk on the Jegwanem, Jegwanam. I forgot my double, no, I don't know. Any, Ezi nwanyị ụkọ, ọ gwara ya ga Ruby. Ezi nwanyị ụkọ, ezi nwanyị ụkọ, ezi nwanyị ụkọ, ọ gwara ya ga Ruby. Ezi nwanyị ụkọ. Ezi nwanyị dị ụkọ, ezi nwanyị dị ụkọ, ọra ya ka Ruby. Ezi nwanyị dị ụkọ, ezi nwanyị dị ụkọ, ezi nwanyị dị ụkọ. Ọra ya ka Ruby. Ezi nwanyị dị ụkọ. Ọwọ ya ghara arụ ka ọ ga-enye. Jee gwa nne m, jee gwa nna m. Afọ m ga-anụ ọra ya ka Ruby. Ezi nwanyị dị ụkọ, ezi nwanyị dị ụkọ, ezi nwanyị dị ụkọ. Ka ọra ya ka Ruby. Ezi nwanyị dị ụkọ. Ajọ nwanyị anụ venebe ya kwuru si ya si ka ruru ya kwakọbuo siri na hapụkwanụ n'okwu ọkwa ifuru ya na-awụ nnụcha egwu akpata oyi a na-awụ ma why the worst thing ife ajọ ga-emenwu nwoke bụ ịnụ ajọ nwanyị. Hey, the worst thing ịma why ịma why nke ụmụ nwanyị na-aka njọ. O nwere ụdị obi Chukwu nyere ụmụ nwanyị. Ihe afụ nwoke bụ kpọkịrịkpọ n'ilo mana ọ pụta n'ime ụlọ sọkọmbụọ nwaanyị na-emezi ya like this ọ dịka oluzgadi ọ bụrụ oluzuru ọgadi kwa all love fọ ndị bụ na fafọl kwalo and abịa n'ezinụlọ anyị na-ama that na ụmụ nwoke anyị na-enwe high of ụmụ nwoke dị deeply in love karịa ụmụ nwanyị nwunye fa. Ịghọtago nwoke ọbụla nwaanyị gosi loyalty, attention, care, love, faithfulness ijidego nwoke a na-weskere mpio. Yes, so ife ọjọọ ya emenwu nwoke bụ ịnụ ajọ nwanyị. Akpụcha gị isi akpụrụ anibat with razor nwaanyị kpụọ gị isi ịghọta ije ịghọta ife o ji dị very important that as a human being as nwoke Chukwu kesiri ike ikwesị calm down wee nụọ nwanyị. Nwoke ị ga-aghọta why iji wee kwesị calm down wee nụọ nwanyị. So taa bụ Friday and mụ na onwe m na-take my time today na kpọrọ unu ezigbote egwu. Ịghọtago kpọrọ unu ezigbote egwu kajara akaja, egwu kpọkịrịkpọ, egwu anyị ji aba na our own weekend. Tata by this time ka anyị ji emekwanụ club nke anyị on Fridays by this time, so no dull songs. Egwu mana akpọrọ unu egwu ebe ahụ egwu eji agba egwu. Ịghọtago egwu anyị ji abụ ndị Igbo, egwu anyị ji abụ ife anyị na-abụ
ọ bụrụ onye mmụọ sị gị na nna ene gị anya ka mara ife ga-awọ egwu anyị ji awọ ife anyị na-awọ na Odenigbo na Volt 104.3 FM afọ mba Ichi na-azọ. And yes, I was singing along all through maka na ụmụ egwu ndị a machasịrị mma bụrụ egwu nwekwanụ sense nwere ọgụgụ isi egwu bụ egwu nwere ọgụgụ isi. Anyị si from Achikolo baa Ada Bekee, si from Ada Bekee banye Active. Anyị ma na Ada Bekee bụ Flavor na Wagaji Igwe. Active, Chief Priest, Zoro, ụmụ Obiligbo na Boy P bife gụrụ egwu a wee si na ya wee baa Ogoli mara obi dị ya wee banye wee si na ehe Ogoli bụzi Kola Boy na Bami bụ ife tọnụkwala egwu Sami Pati Obasi ịghọtago Ogoli ezi nwanyị Pati Obasi ọ bịazi nnọọ gụgharịa ya ịghọtago Kola Boy kwa na CJ Obasi nwa ya nwoke. So egwu niile anyị kpọ taa wee egwu anyị ji ama ife egwu anyị na-agba wee na-abanye into the weekend wee na-plan kwa ahead of the new week ọkụ wee dịla anyị na mma. Egwu ndị a niile wee gwuo ya wee nụkwa n'ala iwe binye ọtọ n'oche gị wee gbawanya bụ egwu anyị kpọfụta ya ife ana ya nwantekwa ka anyị gbakwa music break ọzọ maka na taa bụ Friday. So therefore ọ bụrụ na onwe ife ịchọ ịgwa m gbasara ife nji maka ya wee bịa taata anụ a kedu ndị feed na fa bụ ndị dị mma ichi ọchịchị onye ọbụla ji echibe ọchịchị onye ọbụla ji echibe nze na ọzọ onye ọbụla deserve so long as na iji ego gị nwee sense nwere sense ihe mepụtara obodo ife ma mmepụtara obodo ife ọ gị ji echi nze ọ gị ji echi ọchịchị kpọọ m na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Cheta na anọkwa m na Facebook ya drọpụgo question anyị na Facebook ya join ụmụ ebe ahụ ma join ya mụ na YouTube enwere m some messages na YouTube of course. Brain Charles na onye jekwe Cecilia Farah Camel Tori Everton nwasin mụ na unu bụ ife nọ na YouTube n'ụbọchị nke taa. So alright, so hi, hello nke na-eme onye jekwe Cecilia teaching us a good evening and daalụ. So for me, I think that for also title it should be for a truthful person that will be willing to defend the truth at all times. My opinion. Brain Charles the same good evening and teaching us and God bless you at all times. Any presence looking for chieftain in the village are not worthy. Because God is our king of kings. I don't believe in all these things. Mana obodo need ka enwe onye na-achịkwafa. Otu isi akpọ Chukwu king of kings ọ nọ n'eluigwe inwe ikwesị inwe your king naanị dịka otu Chukwu sue God in heaven, God the Son, God the Holy Spirit wee bụrụ your ịmago mpa gị nwa bụ mpa mmadụ Chukwu tinye gị n'ụwa ka ị represent ya ọ bụ na ịchịkwatara nwa gị ọfụma ifụrụ na ịda gị ya ị ga na-eme nke iji bụrụ mmadụ Chukwu na-eme nke o ji bụrụ Chukwu. King of obodo a na-emela obodo nke o ji wee bụrụ obodo onye ka o ji wee bụrụ ịchọ ichi king na-enwekwa kabinet ndị ọ ga-abụ ozipụ ha je na-afụ maka nke a na-afụ nka ndị nze na ọzọ bụ ndị ọ kwesịrị ebe ọ bụ na aka erughị igwe ma ọ bụ na onwe ife igwe chọrọ imefe tikọ aka ọnụ mee ya in a bigger way. Ịghọtago? So you should believe in it. Ọ dị mma ọfọ ọchịchị ọ bụ na enwero ndị a anyị ga na-eme ka animals. Ọ bụ na ya enwero rules and regulations ọ bụ na ya enwero ndị na-implement ya ọ bụ na ya enwero ndị na-ejide anyị ka anyị dị responsible for our actions anyị ga-abụcha ewu anyị ga-abụcha animals na-enweghị rules and regulations na-eme ka anyị sị anyị dalụ nwaanyị anyị tibia na street inwe ike ịdakpudo nwaanyị n'ụzọ but because na enwere law enwere rules onye mere anyị ji wee dị iche. Hello. Good evening, Kekime. I wish you the same. No. Meko yote kwa. Kekime. No.
ọkpụrụ omenala mmanụ ntọala dị n'obodo a na-echiga ọzọ ụfọdụ na-emenwere obodo ihe ọma mere na ọta some of them na-abụkarị akwụkwọ na o nwere mọchị a na-eme n'obodo kama na obodo ma ha ihe ọbụla ekwuta obodo ha na-anata ihe ọbụla onwe okochukwu n'obodo abụọ ha ndị achịkwa na ihe n'otu ala ọ dị nta mere omenala ọkpụrụ ego omenala ọfụma ala ego ndị ga-etiri omenala mkpụrụ omenala isi ala anagaghị bụ na some of them na-adịkọkwa nke ụzọ ahụ igbo obodo ebe a na-eweta nkekete usoro bụ igbo abụọ ha na lee ha chọrọ ọnwa olufe eme omenala niile ya nke ha maka ya ma akwụkwọ ndị na-enyekwara obodo aka n'ụzọ ọbụla ha ga-enyenwu n'onye osikwara n'otu ọ daghị iwu na onye ga na-enyere mmadụ aka n'obodo kama na esi n'ọzọ a bụ mụtatị ịma ihe obodo na-eme so tata nwata gbasara ya bụ ọnụ Dalo so. All right. Dalo. So, Chukuma Brain Charles, where about takwasi? Okay, I see. Chukuma Brain Charles, truly, I don't like these titles. Oh, you don't like the titles. Well, I like Rokwamia too, but ọ bụ na onye ka anyị eji wee mee ka obodo na-aga n'iru before mgbe ndị nna nna anyị ka taịtụl a na-atọ ụtọ ejighị eme okomoko kama nọọ ndị nze a na-abụkwa ndị bụ na fabụl ihe dịka the second igwe onwe ihe igwe kalụ ma o mefe like rọfa nwa na-etikọta isi ọnụ in fact ọfa nwa na-emeki up the igwe's cabinet abịasị igwe nekwa nke a dịrọkwa mama nekwa o na ndị agbara ọfụ ma ọ bụ nekwa na ndị strangers ịmago na ndị amara ọbatakwa n'obodo na a na-eme ihe ịmago nta n'imo ọfa nwa na-eme gịnị na-achịkọta obodo ọnụ under the ruling ọ dịka otu a gọvanọ nọkwa na gọvanọ enwezi SA na kọmishọna so otu a ka ọ dị na taụn kama na ihe mezi bụ na gọvanọ na-afụ maka steeti ndị kọmishọna na-afụ maka steeti SA na-afụ then ndị igwe ndị ọzọ na-afụzi maka obodo ọfanwa na repọtzi to the state government so ekele ọrụ eke kama na nke m bụ kedu ife ọzọ obodo unu ji taịtụl ya eme ọzọ obodo gị kedu ihe o ji taịtụl nke e nyere ya eme that's the question ịghọtago nwere ihe dị njọ na all these things. Alright, so Everton Watson semu hi Africa love dalo so dalo one Africa of course anyị niile bụ ofu onye mere anyị ji eweta Odenigbo anyị tinyekwe n'oyibo anyị tinye English ka gị nwa na onwe gị nọkwa n'ebe a nwee ike pick one or two things wee sonyelu n'ihe a na-eme. Alright, so akara ebe ọbụla nna cheta na ị ga-enwetanwu na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Kedu onye ọ dị gị ka ọnya kwesịrị ịnala echichi? Kedu onye ọ dị gị ka ọnya ka ekwesịrị ichi echichi? Onye bụ na o nwere ego mana ọjọọ ọsọ mara iwe o ji ego eme dị ọsọ ka ọ dashia ndị obodo ka onye nke ahụ bụ na o mepụtagolu ndị obodo ife o wee deserve ka echie ya echichi ka iche n'igwe mba ukwu just na-asị eri ọnụ na-akọ ihe juru ọ na-akọ ihe ofe ili na ọma. 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Anọ m live on YouTube in case of nature join m na YouTube. Also anọkwa m live na Radio Garden na radio dị n'ụlọ be gị. Hello. Alright, just keep watching my 0706 048 5853 0915 570 8347. Ka onye ọ dị gị ka ọnya kwesị inwelu ọchịchị n'obodo. Alright, ka ndị kpọchala obere egwu nna chetara azụ bidokwa ebe a kwụsị cheta na ịnọ na vote
104.3 FM. Ka m na-agakwa n'iru na-akpọ egwu ka m na-echekwa kọọlụ because anyị nidere ịma ndị anyị na-aya n'obodo. Kedu ndị ọ bụ n'ọfa na-eme anyị, ndị na-atụ anyị mbọ n'afọ anyị ọnụ, ndị na-ata anyị alụ n'afọ anyị ọnụ ndị na-asị anyị ndo mana ọfa na-emelụ anyị alụ. Ndị obodo ka ọ na-anyị nwa. Kedu onye kwesịrị ichi ọzọ? Ka onye deserve ichi ọzọ? Ka a billionaire ka a philanthropist? Ndewo. Now you be the only woman waiting for my heart. Now you be the only woman waiting from heart, yo. If I dey hustle, baby. Oyi na tunumo, aroku na elenumo. I want you. That's your magical touch, yeah. Alonu na unumo, aroku na elenumo. I need your touch, yo. That's your magical touch, yeah. Love dị ụtọ nụnụ. Hey, ọ na-atọ ka ọrụ mmanụ aṅụ. My oyibo, my love, oh, my love, yo. Follow me go. Now you be the only woman with my life. If I dey hungry, now your food I want chop, yo. Baby, if I dey I want Oyi na tunumo, aloku na elenumo. I need your love. That's your magical touch, yo. Akpata oyi na awunumo, aloku na elenumo. I need your love, yo. That's your magical touch, yeah. Wake up, Tama. Now you be the only woman. If I dey hungry, yo, now your food I want chop, yeah. If I dey sick, yo, now you be my nurse, yo. Oyi na tunumo, aloku na elenumo. I need your, that's your magical touch, yeah. Akpata oyi na awunume, aroku na elenumo. I need your touch, yeah. That's your magical touch, yeah. Hey, abo sue. Abo. Aboro magataba, pato oyibo. Nwa na-asọ ka mmanụ anwụ. Ile mmanụ anya mana. Ebe na-atụgharịba. Obodo abalụ mma na-ese okwu.
Mwakama. Arakam. I believe never. Mr. DJ, Mr. DJ, Asamanewa, Mr. DJ, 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 Mr. DJ. Hey, thank my lover, baby, oh. Make it out all over, baby, oh. Can make it fan out of li. Booga, booza. Swing all over, baby, oh. Make it all over, baby, oh. Can make it fan out of li. Mr. DJ, Mr. DJ, Mr. DJ. Hey, asa nwa na-agba egwu. Mr. DJ. Elelebe jolly. Everything for my woman. Can I see dance for my woman? First for granted, not for granted. Give me everything dance for my woman. Can I see dance for my woman? Take for granted. Mr. DJ, Mr. DJ, Mr. DJ, Asamana Abewu. Mr. DJ, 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 Mr. DJ. And I check the Mazuna Vote 104.3 FM. Hello? Hello? Good evening, Kekime. I deploy you. I can eat you. Dalo so. Mba. Kebi si abom na Enugu. Oh. No. Thank you. So, ihe nchọcha ego na bụ maka nke ụmụ nwaanyị na-ekwu okwu ya. Ịgbara ihe na-aga nwaanyị da mmiri, ọ mmiri ka ọ da. Eziokwu. Maka na gị nwa n'ime onwe rukwa nwaanyị ka ịbụkwa. So, ihe na-ekwu bụ onye ọbụla bụ nwaanyị ihe o kwesịrị ime maka na ọ dịrị izi. Na-ekotego okwu bụ ndị kwesịrị okwu. Ma ihe na-agbara ọsọ bụ maka ụbọchị ọ ga-abụkwa ọ bụkwa na iri akụ m ị na-atụrụ anyị n'ọrụ ị na-arụ Daalụ sọ. ọjọọ ka ekele gị na Daalụ. Jisi ike, ana m ekenekwu gị ka isi ekene m. Ọ dịrị izi, ọrụ anyị na-arụ adịrị izi, mana anyị na-ekene Chukwu nnọọ. So long as na ndụ dị, ma apịa ebe a na-azụ isi onwe anyị. Maka na ihe niile anyị na-eme ebe a ka anyị were ya wee mụta ife. Onwe ike ọ bụ na di gị chọọ ichi ọzọ na nwunye gị chọọ ma ịma na asị na echie nwaanyị echie nwoke ọtọmatikali echigo nwaanyị enwekwa ụfọdụ ihe a na-emekwa n'isi nwaanyị na ọ bụ na di echi ọzọ but then di gị ahụ na-echi ọzọ o deserve ya. Hello. Ka ime mgbede ọma. Mama Uche. Oh, isi ebe akpọ? No.
Dalo so. Dalo. All right, 2 more calls. Can we get here for today? Bomb na 0706 048 5853 one 0915 570 8347. All right, Skyjana YouTube. Debbie Wilfred, some good evening. For me, I think they go for it because they have money, not for the intention of doing anything. All right, thank you so much, Dalo. Debbie Wilfred. Chukuma Brancha, some good evening, Auntie Chinazo. You know that the Israelites told Samuel to go and meet God to give us king. And when Samuel came back and told them that what God told them, saying God is their king. But the brain Charles came upon the messages to get this with. Oh, you can type, would you see a drop all your message? All right, can whatever be Siabia. But of course, God be king, man. God be king of kings. My name was the kings. You know, only about the king of kings. Open whatever scripture see. Well, barata. All right, so Jisike agwa m unu maka bless CEO nya agwa m unu si na yesterday maka bless otu die shi otu osu nụọ di agwa m jee na YouTube anyị na YouTube Odenigbo vidio anyị dị ebe ahụ type of vote Odenigbo ọpụta jee na videos ị ga-afụ bless CEO na biography ife niile gbasara otu osu nụọ di na otu osu hapụ first husband ya ịghọtago so aga ebe ọ bụ na nna nacheta azụ nachetara azụ ka m pịachie maka na ụbọchị na-emezikwa rapụ ememe enjoy today because na taa bụ Friday ọtago anyị dị emesi ike na Friday so ka anyị kpọọ obere egwu nnacheta azụ anyị apịachie anyị emechago for today ọfọ obere ọfọ nwantị ịsha ka anyị pịachie for the day ndewo. Oh, it's not 1 meter, no, it's not 3 meter, 4 meter, no, it's not 8 meter, oh, it's not, oh, it's not, oh, it's not, oh, this one that you all okay, Onye ọdịnaka, oh, ask of me now. Where we see Onye ask of me now. Ask of me now. Oh, it's not 2 meter, oh, it's not 3 meter, oh, it's not 4 meter, 5 meter, oh, it's not 3 meter, oh, 100 meter, oh, it's not. No, ask of me now. Ask of me now. Chukunna gozie onye obi ọcha. Ask of me now. Ask of me now. Where's never me down.
No, it's not. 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 100 meter. Oh, no, it's not. Phew. Onye dị n'aka, oh, ask of me now. Ask of me now. Chukwu nna gọzie onye obi ọcha, oh, ask of me now. Ask of me now. Kedu. Bye. Kisolo na ife a na-eme. Yeah, yeah. Oh my Lord is sweet, baby. Oh my Lord is sweet. Ị na-eme m isi gbaka bogo gbaka. Ị na-eme m obi gbaka bogo gbaka. Baby, ị na-eme m isi gbaka bogo gbaka. Ị na-eme m obi mee. Oh my persini. What is that? Hey, baby. I went the doctor. No, baby, make a see. Oh no, baby, let me see baka bogo baka. Baby, name mobi, baby, name me she baga bogo baga. Baby, name mobi me. Baby, be the hook. Baby, be the beat. Right, this I gotta look on me. And night and on fire. When you let me lie. When I lose my head. Anytime you come close. Say better think close. Yeah, you give me overdose. Oh, you give me overdose every time. Something. Hey, you went there. Oh, yeah, something. Oh. Ị na-eme m obi mee. Ị na-eme m isi m. Ị na-eme m obi mee. Oh my love is sweet, baby. Oh my love is sweet, baby. Ị na-eme m isi m. Ị na-eme m obi mee. Baby, ị na-eme m isi m gbaka bogo gbaka. Ị na-eme m obi mee. And otu akụ si eme m obi mgbagam gbogom gbagam. Eo,
ị na-eme m obi unu na-eme m obi mgbagam gbagom gbagam. Yes so unu bụ my heartbeat of course. Mana ọ bụ na m anọrọ ebe a na Odenigbo ebe ọzọ m chọrọ ịnọ ebe ọzọ ebe a ka m chọrọ ịnọ nnọọ ka anyị kpaa nkata ka ụmụ nwanne tụkọ isi ọnụ and ụbọchị emegokwe nnọọ kwara apụ a na-asịzi mburu ma kaya na-apụ na studio. Taa bụ Friday 3rd April 2026 and of course all Friday all weekend and nwanne echi bụ Easter. Taa bụ Good Friday. Brother anyị Chukwuma Brain Charles send the top go room message because eji my idea na-eche message ya. So but they insisted and God said to them, I will give them king, but this king will subdue them, take their vineyard and take their wives, land, etc. All this happened these days in our societies. Thank you. So, of course, ife dị n'akwụkwọ nsọ ga-abịa na mmezu, but ọ bụrụ ya bụ na enwero ndị bụ ezigbo mmadụ. Anya ka eji enwe good and bad. And the ugly too. Waka gị na mmadụ ga-esi omekọta ya ọ dị nasty, so often ọ bụ the ugly ones. But then ọ bụrụ ya bụ na ichi ọzọ adịrọ mma, ọ dị mma, but kedu ebumnobi gị wee na-echi ya bụ ọzọ. Ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nkịta nsị unu. Daalụ ka isi wee nọnyelụ m na Volt 104.3 FM. Echi bụ Saturday, anyị ga-anọ n'ije afịa ka anyị bupute ndị mmadụ, ka anyị bupute fan nnọọ n'ama chepụtafe okwu n'ilo ka o si wee gbasara ife fa na-ele, maka abịa n'ife ị na-ele ife na-enye gị nri, adịghị m waste time, adịghị m eme guy, adịghị m eche, adịghị m egbu oge, adịghị m ene uche anya n'iru. Ife ma bụ ka m bupute gị ka ụwa niile mara ife ị na-ele, ebe ị na-ele ya na otu isi ele. So nọrọ with me by 9 a.m. tomorrow ka anyị zụọ ya bụ afịa na Volt 104.3 FM. Onye mara asụsụ ọnịkwa, onye amaghị asụsụ ọ na agbacha ọsọ agụọ maịlụ, agbacha egwu ọ na n'ukwu oriri ama ebu na-eji ibi ụgwọ anọ na n'akụkụ mmiri isi na ncha ma ụfụfụ baa gị n'anya. Ndewonu, ka emesịa.